ha Igbo bi wee kene m unu maka osi adị na ndị Igbo ndị ma njem ọnụ tata ya eburukwana wee bata maka na ozi na-ewu n'efere mba ụwa bụkwana na aka akpanụ na Alusi Egwu global. Ihe m ji ejide ile m aka asị m ka m jide ile m aka wee na-ekwu okwu a maka na ọ bụ na ihe dị na mfere mba ụwa na ọ na-ejidesi ihe gị aka ike a sị na ntị na ha anụ ya egbuli isi ntị esolie. Unu afụgo ihe ọnụ ya kwutere ya nụ maka na Matthias gwara ya agwa n'ọnwa nke gara aga sị ya na kwukwe ihe niile ya ekwu mana okwu bahana na nke ọnwụ na mma akpụrụkwa gị. Ọ pụtakwa mee vidiyo sị na ọ bụghị ihe okwu na ọ bụghị ihe okwu mana ma ichefuzi ya na inwe ike chefue ịntanetị adịghị ndị download ga download gị sevue ndị ọbụla na-eme nke ha emego ma nyanwa ma ji wepụta were eziokwu wee bido nke a wee na-asịkwu mbọ ụmụ ụwa sị ha na ile ọma ka eji nazi aga n'ogwu maka na anyị etiri unu ka unu fụ ihe mee na Matthias na Alusi Egwu global. Maka ndị na-amaghị Alusi Egwu global ọzọkwa, Alusi Egwu global bụ nke si n'oya esendịrị Fada Joy Nwebe 25 demon maka na ọ na-ataki Akwa Okuko maka na ọ na-agbawa ọ na-agbapụ ha afọ na-agwakwana ụmụ Igbo anyị eziokwu sị ha hapụ na oke ite hapụ na ibobo hapụ na nne nwaanyị hapụ na eze nwaanyị na ya bụ ihe na ulu adịghọ n'isi azụ na bete nama bụkwana na ahụ nama ịghọtago bete suya bete anụ bete suya bụkwana na ahụ nama ka o si apụta. Ọ na-akwa na ụmụ Igbo anyị anazi agba mbọ akwa ihe sị anya na Fada Joy Nwebe Fada Joy akpọ ọkụ ya afa otikalụ wee pụta nwoke nke Igbo anyị bụkwanụ a na-enyere ndị ụka wepụtakwana wee dokwa ya aka na ntị wee sị ya na nya jee yọọ Fada Joy Nwebe ọkachie na ntị maka na asị ijiji ntị ike na-ese ozu anakpu n'ime ana nenenukwu unu fụ ihe mmenya na Matthias Ezeakwu ka esi wee kpụrụ Alusi Egwu global. Ngwa nenene ya. Alusi Egwu global with his 25,000 demons is chilling down inside the cell. All I need is for him to sign undertaking and on my behalf for saying that he will kill me before the end of the year. He can call me all sort of names, you can insult me in any way you can, but you can anytime you mention the name of killing me, I will use the law to get you down. Sometimes some things happen for a reason. The arrest of Alusi Egwu have really took me far to the extent of getting approval for arresting any pastor, reverend father or bishop, including native doctor that perform fake miracles in our land and share it online. Wherever the person is invited, we all need the person to perform the same miracle in the presence of the Lord, or the person will go in for that, for practicing criminal activities and terrorism in our society. There will be no room for deception in our land this year because millions of our people have died miserably in our land by hoping that those fake miracles are real. Once this act is not accommodated anywhere in the Western world that brought the Christianity to us, it will not also be accommodated in our land. Reality have hit him. Who is next? Ụmụ Igbo na-afụgonụ ka ya wee si wee je na unu anyị gụrụ ya n'oyibo iji gosi na akwa n'ọnụ Matthias ka anyị nụrụ ya ka o si wee dekwa anụ ya o kwekwa na-egosi ya ihe vidiyo maka na some things are for his own fundamental right na anaghị anapụ ya nke ahụ na sọsọ ihe ọ chọrọ ya emewuru o tili ya aka n'akwụkwọ ọgwa ya na onwe ihe ya eme ya n'afọ a o tili ya aka n'akwụkwọ ọgwa ya na ọma mgbu ya nna ihe nwoke ma na-akwado iti ya aka na ya ọmaghị o mebere onwebi ihe o mere onwe maka na o tichaa aka n'akwụkwọ a ụkwụ wee kpọọ Matthias Ezeakwu n'afọ a otilo eziokwu itilo maka na asị m ụwa wetunata na ọnụ na-eto ọnụ wetunata na okwu wee na-eto ọnụ na-asị makwa ndị anyị bụ maka na Akwa Okuko jisi ike binye gị obere ego mbọsị a ido n'itonitego agwa m ga-ekwu m ekwu sị na Alusi Egwu global dị careful maka na onwe ndị ya bụ ha dupụta gị n'ụzọ ha fụnyụalụ gị ọkụ nwekwa ndị ya bụ ha bụ gị nnu n'isi si gị gawa jee biye mmadụ ha mmeli so gị kịta idupụta gị afụnyụọ ọkụ benye ya nnu n'isi ha kpụ ya mmeli
Chukwu na-emekwa ka ndị ọ na-etiri mkpugbe gbatali ọsọ enyemaka maka na onye nọ na sel over 5 hours onwebe onye bịa sị ha afa a na-asị asaị na ọ na-eche na akpachaghị anya ya nọ ebe ahụ ofu izu ụka ma ọ abalị ịtọ ọ pụtazi ọnwa ka kpanti si adị ọnwa ka anwụnta na-ata na kpanti si adị maka mgbọsị ọzọ o welụkwa lesin to other people ị na-ekwu okwu mara ihe ị na-ekwu isi na mmadụ n'ihi egbu ya isi na mmadụ na-ekarị ya n'ihi mmechachaa gị mmesịa gị nsogbu adị ụwa asakwa n'anya ụwa asaga anya mana nke ọ sị na ọ natazi laịsensị ịkpụrụ ndị ụka ma ndị dibịa ma ihe dị ya ka anyị na-eze Matthias isi ịnataghị laịsensị ịkpụrụ ndị dibịa na ndị ụka ngwanụ amalụ mmadụ ọ na-eyi akpụnụ Igbo asị m ka ebe a ka anyị si echịkọta nkwu anyị ọnụ ka ọ dịrị mbọsị ọzọ